Okay, so I abịakwanu na agba nke abụọ. Agba nke abụọ anyị bịala bụ ka anyị kọwalụ gị ihe gbasalụ ịkwafu ọja wa ọbara anyị na-ekwu maka ya. Anyị wee kwuo na blood nwere ebe ọbụla akwafuru ọbara, even the ancient time. Ọdịnala Igbo dị nsọ. Ọdịnala Igbo does not support rascality. This rascals ị na-afụ ọtụtụ ndị mmadụ bịakwara mụ na-eme mpụ na ọtọ nọ zuo n'ndụ ọdịnala. Nke bụ eziokwu na ọtụtụ ndị mmadụ nwere ike izo under ọdịnala, but ọdịnala does not support. But onye ka m ji agwa gị, you must have spirit of discernment ka ị nwee ike detect the true ọdịnala person. Onye ọbụla ị bịara across ọ wee bụrụ na ọ dị asọ nsọ ana na ọ gbara na ọbara dị thicker than water, gbara onye ahụ ọsọ, onye ahụ abụrụ ezigbo onye ọdịnala. Nke m na-achịkọwalụ gị m na ebe ọbụla akwafuru ọbara enwere consequence. Ka m makwalụ gị atụ na akwụkwọ ndị ụka ọbịa mgbe egburu Jizọs ndị ụka ọbịa, we are told even na ndị gburu enu, they knew the consequence of what they did, to the extent that they said, let the blood be on our head and on our children's head. They know the consequence, they know the protocol, that they will never go scot-free. So oboro ta ka obidolo. So oboro igbu kwafu obara abụrụ if you just wish your way. No. Even government igbu mmadụ nwere onye a ga-pass through government judicial process. Yes, a ga-enwerịrị ikpe n'ebe onye anwa nọ. Mana ọ bụrụ na ọjọọ si nọkịta n'ọjọọ iteke nọ into ya hand, then kpụrụ mmadụ maka na enyere gị ego je gbuo. Ihe ị na-eme ka nna agwa gị na-enwere disquia consequence. Ọtụtụ ndị mmadụ I will not tell you, but I will tell you. Ihe ma like ịgwa gị eziokwu, ihe nji ekwupụrụ ana bụ na-akpụ amụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So I will tell you the way it is. The choice is yours, whether to take my advice, my humble advice, or to reject it. But ihe na-achịkọwalụ gị ọ bụ ihe ọdịnala igbu mmadụ abụrụ ihe ọ ya abụ imechi iwu isi ya wee just think I just nọ na-ejere mee nke ọ bụrụ like that. Ọ bụrụ like that. From the time memorial, ndị onye ọbụla gburu mmadụ by the consequence. So a gwara gị gbasalụ Cain and Abel. Now in the spiritual realm, the blood of Abel cried to the universal forces. Na-emere ụdị ihe etu a. So etu a ka ede ịrụtara ozi na ọbụ na a na-egbu mmadụ, mgbe a na-egbu mmadụ, mmụọ onye a na-ekwubi okwu na-enwere abụmọnụ fienu mgbe ọnwụ na ịkwafuru ọbara. So wepụ aka ịsịkwa na mmadụ mere nke a maọbụ nke a ka ije gbuo mmadụ. Mgburu ọbụla egburu mmadụ a na-atagide ahụfụ ya generation upon generation. For any reason ịkwafu ọbara, whether ma ịkwafuru ọbara nke gị ma ịkwafuru nke onye ọzọ ma ọ nwere problem gị na mmadụ nwere, isi ka igbuo onye a gbuo onwe gị, that does not justify anything. Life is a continuous one. Life abụrụ life ndụ adịghị enwe njedebe, naanị mgbanwe ka a na-agbanwe ndụ. Ị ghọtara ya? Naanị mgbanwe ka a na-agbanwe ndụ, ndụ adịghị enwe njedebe. So mgbanwe decided to take your own life. O nwere ihe iji ndụ gị kpọrọ, maka na onwe ihe iji ndụ gị kpọrọ igbe ndụ mmadụ ihe eme ama na ndụ mmadụ dị asọ. Maka na onwe ihe iji ndụ gị kpọrọ, isi ka ije wee ndụ gị maka ihe one thing or the other. I can tell you, it's never a shortcut. Mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọlụ. Ọ bụrụ na isi ka ije wee ndụ gị nwagoro, isi ka ije wee ndụ gị iwecha ndụ gị ọdụ ka asị na end let's end this. No, what he ended. Ị na-ekwu ya maka na ịbụ a novice. Ọ bụrụ na ị ghọtara how things work in the spiritual, ị malụ na ebe ọbụla ị kwụsịrị ka ya continue. Life ụwa bụ ahịa. You are here for a purpose, to achieve why you were created, to become better human being. Now, ọ bụrụ na end ya ọ nọ ka onye drop out na primary 3, ichi ga ije back to where you stop. So o nwere mgbe ị ga-asị ka end ya ka ijezie ga ebidokwa sị no, ichi ga na ụwa ọzọ ibidokwa where you stop.
So o nwere ike mgbe ụfọdụ ibe mmetezi ihe anwa iji gị aka gị nwee this the karma ịdị aka debere onwe gị ịbịakwa n'ụwa ọzọ continue where you stop. Because if there is no test, there won't be any testimony. If there is no challenge, there won't be any champion. So you must face it for you to enter the other phase of life. You must be able to pass this particular challenge. You understand? So those challenges you are seeing on earth, believe in me, there were other millions of people they face a similar challenge and they pass out victoriously. Everything lies in your hands to give up. And to be a quitter, small time you give up is a coward act. Only over than a choco will use all the shortcuts. You know, don't be a coward. They get a mad begging. Instead of you to prove their metal, instead of you to prove the point using open dialogue. For people, I'm not saying I'm the worker. No matter can't you or the so instead of you to justify truly, no one there to a majority, it's just a matter of time. You put one a mad majority. He decided to follow coward act. It's a kid go beyond the gate. Money were coward. Emaro. Oh hey, we see follow those shortcuts. All na go on work day dalula. It was a key in receipt here back. Prove where metal, prove what they are pass ruler. Where ban also. That is the glory. You went a one and a ulega fellow. The ega for by merit. Or you by using any shortcut. So what am I saying? It's a wonder for any reason to take your life. One, if you take your life, commit your mother. So your mother is mother, whether upon your life or upon another person's life. One, that you are here on earth, with the reason why you are here. And then when some of your family lineage, your relations, you are coming here on earth has some kind of entanglement with them. Oh, well, they can see a layman understanding. Oh, well, they go see whether by advice, whether by any form of help. Oh, well, no go their desire. It might not be today. Even if you know that no one keep me now. Although life was useless, I can tell you this is just a matter of your mindset. Your existence, about the demand no positive. Mentor to some certain people. Severe to some certain people. So you are living here on earth abroad just to fulfill numbers. And when you hear about the Almighty allow you to be here on earth, don't want unique contribution that is expected of you. So you are living life here on earth is not only for your own purpose. Family wise, only benefit your own family, question benefit your existence and the general mankind. Only here the whole universe will benefit for your existence. So everyone contribute to your quota towards making this life a better place, this world a better place. So when you take your life, you are self-centered. When you take your own life, in a photo that hearing begins with you and ends with you. Have you considered other people that are looking up to you? Could be your parents, it could be your siblings, could be your other people around you, people that know you. You know. So when you decide you die frustrated, the way you just took your life, when they demoralize their life, when they get put into kind of stress. Have you considered those things? This life is not what you will be thinking only you, self-centered. It's wrong. And because of that self-centered, people always thinking about because of their self-centeredness. Therefore, they commit a murder. Never you put hand in committing murder using any form. Also na Igbo imekwana eme ise ka commit murder using any form.
maka na enwere ntaramahụhụ so ebe ọbụla akwafuru ọbara. Nke a bụ nke mbụ. Nke bụ anyị kwesịrị ịma gbasara ọdịnala Igbo bụ ọ bụrụ na ị commit a murder, you have mortgaged your own future and your generation unborn. A na-eji ajọ omume nke ndị bụ nna lụta ụmụ ha nke nọ. Families niile ebe akwafuru ọbara na-ata ahụhụ ya lụta ka mmalụ ga-atụ. O nwere families na-ata afụfụ maka na ọjọọ sị na ha bejọrọ nwaanyị bịara ije di. Anyị nwa na-agba family emi agbagodo gị gbata ya n'afa. Family, ihe kpatara family a ji enwe up and down bụ na o nwere nwaanyị anụtara anụta, nwanne fa anụtara, ha wee megbuo nwaanyị a maka ihi na nwaanyị a nwere ike ọ mụtara nwa nwoke, e wee mee ya akanye dị iche iche nakọrọ ya ihe nketa ya na di ya biudo, mee ya akanye na nwaanyị bịara ije di. Echefukwara na nwaanyị ọbụla bịara ije di anụrụ etu esi anụ nwaanyị nwa nkwụ ya na mmụọ be nna ya na-eso ya abịa ije di. Echefukwara na mgbe gboo na nwaanyị ọbụla bịara ije di na mgbe ahụ na o nwere ụfọdụ ụmụ nwaanyị na ha jebe ije di mgbe gboo ha abịa wutichi ha. O nwere ihe a na-akpọ okwuchi. Nwaanyị bịaba ije di mgbe gboo o buru okwuchi ya, daizi ebe ọ kpọtụrụ chi ya, ebe ọ na-anọ akpọkuchi ya, o buru ya n'ọkụ. Ụfọdụ eburu nke ha na ụkpa, o buru ya ọbịa be di ya eje gosi ya ofu akụkụ be ebe ọ ga-edebe okwuchi ya. Ọ dị gboo. Ịma ọkwụrụ na mgbe gboo na nwaanyị na-ebu ogwugwu, na-ebu alụsị abịa ije di. Marọ n'obodo mba Oraifite, ahụ m onye Ogbuefi na Oraifite, o nwere arụsị nna be anyị dị n'Ezumeri a na-akpọ ngene Ezumeri. Ọ nwaanyị bịara ije di bịa wee bịa. Ọgọ maka ndị nwere ike ịsị gị na arụsị egburu mmadụ 20, egburu mmadụ 30 wee hibe arụsị. Ọ bụrụ eziokwu. Ụfọdụ arụsị bụ ihe dị ka nzu na ihe ewetara na arụsị maka onye a bụ bịa ka mmadụ ga-atụ. Ịma ọ na ọ bụrụ na ije n'ogwu arụsị ọ bụrụ maka arụsị ka nche ịkọwata, ma o nwere nche ịkọwa ya nọ. O were nzu arụsị awanye gị itinye ya n'ọkụ, o buru ihe so buru nawa, o bunyego arụsị. Ịmara o nwere ga n'ife fọm arụsị agwa, ọ duplicate go arụsị agwa. Example, mgbe anyị na-eje ụka ọbịa, amaghị m na o nwere mgbe ọ na-agba enyegide oriri nsọ gwụwa, fada agbajisiwe ya agbajisiwe. Mgbe ahụ ma o nyerewu nke ha ka ogbu ata, ma o nyerewu nke mpempe akụwala ịgbaghara irigo Jizọs. Ịghọtara ya? Etu a ka ọ dị na arụsị, it multiplies. So mgbe ahụ nwere ụfọdụ ụmụ nwaanyị bịara ije di buru arụsị, o nwere ike o buru nzu arụsị ma ọ enyere ya o ji jebe ije n'udi. So ụfọdụ arụsị eme nkwa anyị na arụsị bụ ụnụ ọkụ arụsị be anyị a na-akpọ ogwugwu ezi ka anyị atụ. Ọ nwaanyị bịara ije di bịa bịa, especially ogwugwu most of ogwugwu na-abụkarị nwaanyị bịara ije di bịa bịa. So ị na-achịkọwara gị bụ na weda ma onye ahụ bụ fisikal arụsị wee bịa ma ọ bụ na oburu fisikal arụsị wee bịa, o nwere mmụọ sienu. So mgbe ahụ unu bịa mejọọ ya, o nwere one family makwa na be anyị ebe ọ na-enye nsogbu. O wee bụrụ na emegburu nwaanyị a wee begharịrị wee sị o na mmegbu emegburu ya na ngwuru a because nwaanyị ya na nwunye di ya na-ekwo ekworo. O wee bụrụ na ọ bido nwee bleeding, nwunye di ya couldn't even come of her help. O wee kwubie okwu sị na mmegbu emegburu na ngwuru a na onye ọbụla amụrụ na ngwuru abụ nwaanyị jere ije di na-aga emegbu ya. O wee bụọ ọnụ ihe awọ kọs ka o rere. The family tagidara afụfụ ya for donkey years. Ndị mmadụ na-anwụ tii na-emegidozie wee je megide chọpụta ihe na-eme wee gbapụta ya n'afa wee je chọkwaje the family wee mee ihe kwesịrị ime. Ịmakọ na o nwere family na-abụ na na-egburu ha enwere ike gbuo nwaanyị bịara ije di ma ọ megbuo ya emegbuo okwu okwu ka ọ na-emegburu nwaada. Ịma ọnụ nwa ọdụ na family ụfọdụ bịanụ ọ bụrụzie na akpọrọ mmadụ akwa. Ịmarọ because o nwere some family na-ata ahụfụ ya ruo tata bụ na ihe a na-ata ahụfụ na o nwere onye na ngwuru anwa nwụrụnụ akwari ya akwa. Maka na ọ bụrụ na ịkwado onye ahụ akwa, ihe ọ pụtara bụ na the person have not completed his or her cycle, present cycle. Because ọ bụrụ na akwasị ya mmadụ agbapụ egbe a na-agbapụ ejisia na n'udo jee nke ọma, onye ahụ enwe ịma na onye ahụ complete go this particular cycle. Onye ahụ enwe ike ịdị qualify for iche maka ikpe a ga-ekpe whether ma ọ ga-enwe another opportunity to reincarnate back. Ịghọtara ya? So and ọ bụrụ na ị complete your cycle anwa by na akwara the person akwa, ọ na-enye nsogbu na family.
etu a ka ọ dịkwa family ebe akwafuru ọbara na gburugbo na be anyị nwere som ebe anyị agwaghị na family a n'ọgbọ ofu ọnụkụ, that is a clan, mana enwere ike ọ bụrụ na ha mewere mmemme wee gbuo mmadụ wee nwụọ, ụmụnne ndị niile anwa dị involved na dat mmadụ agha egburu agba ọsọ ọchụ jee na be ụnụ n'obodo ụnụ jee jụọ ese ihe afụ na aga agwa gị n'onwere ndị na-eto agbara ọsọ ọchụ, ha wee ike gbaa ọsọ ọchụ na be anyị mgbe agba ọsọ ọchụ gbajuo obodo ọzọ, ha rụzie obodo ọzọ ahụ mgbe ana dị, o nwere ike olu obodo anwa o setụrụ ọnụ obodo a before you know it o join ụmụnne obodo anwa, mana originally ha bụ ndị bịara abịa, ịghọtara ya, maka na ha gbara ọsọ ọchụ, maka na ha ma the consequence of ọchụ anwa egburu, mmadụ na ọ ga-ewe ha nnukwu ihe to clear the mess. My brother, my sister, igba ọchụ abụrụkwa ihe iyi ewe evu na nkịtị na abụja ọsọ kwaliri ma ihe obodo onye mechi ijekwu fada say fada abịa for convention, fada egburu mmadụ o mere ya etu a na etu a, so je kpee nna anyị nọ n'igwe ugboro 10 ekere mmadụ ugboro 10 jee mmadụ maasị 1 week n'afọ njideka nka o mee etu a mee n'afọ na asị gị ịmanye agụ ndị ọsọ etu a nnọọ ọbara anyị kpafuru adagọkwa ya. You are just deceiving yourself. I can tell you. Don't you know that the family and we one will never speak for good. How can they lay cost on you? Imaro. Especially only Igbo na aka ya dị ọcha. Only Igbo n'ihe emewu. It could be during assassination, it could be through kidnapping, it could be one thing more than again they will quarrel. Do you think that the family will just not allow? Do you know what the pain it costs that family? Only I will keep the brain winner. Only I will keep family in care. Do you know even the children of the person immortal? Fatherless. Do you think that their entire life na haga golo former? Do you know that causes him no more? Have you considered the consequence and the that only Igbo na family will keep the parents? How will keep one because only Igbo abro na to kwasara obi aga etinye ya we abro mmadụ ịmarọ. Have you considered the pain it have caused the person's direct family, immediate family, friends and well wishers? Have you considered that? Do you even know what Okubi? It's not easy. Before you talk about to go on, you na check what wakani hope nabu obara. Makane kwa fucho obara ndia. Ekwa fucho obara ndia. Hagara abali the water but a more than a mother. The cry of that particular person. Gane jena more na sikero bosaga boyo obo. So that cry yanwa ana agba na mmụọ ga-ike ime gị wage sa emakwudo. So ihe imelo nwere ike ịbụ na o nwere ike ịda agbalụlụ ọrụ, o nwere ike olu echi ịchọba nwa, o nwere ike echi nwunye gị nụọ nwaanyị ịnụbụ nwaanyị mana eme ọ na-enwe ka elu echi ịchọwa nwa, ị nwere ike ịchọwa eto ịdaghị achọ nwa, enwere ike nwunye ha na-amụta ọ na-amụ imbecile ịmalọ. Ị nwere ike ịmụta amụta ọgwụ ndị amara ihe, ị nwere ike ịmụta amụta ọ bụrụ ụmụazị ga-emecha gboo tomorrow, ọ bụrụ kwa ịmụta nwa bụ isi ọ nke ịmụtara ọma ihe, ịghọtara ya. Ọ bụrụ na ị mụrụ nwa akụwa aka he amụrụ nwoke ọ nwere ka ọ bụrụ nwa aka a ga-esi n'aka gboo tomorrow. Have you considered the consequences? So mpụ na ụtọ na imel nwanne wepụ aka n'ihe ọbụla bụ igbu ọchụ. And o nwere ike dibịa na-alụ gị ọrụ ịgwọrọ ọkụ n'igbugo mmadụ mbụ ka ebidogoro na-ekpu ọrụ ma ọ na-ekpu alụ dị n'ụzọ gị ebịa na-eje na-efe isi ifidisi achị gị ihe ị na-eme nwere isi a na-akpa na ala wee kpa na ọfụ ị ga-ejego jee kwa aka ọbara maka na ibu ọbara ndị aka ọbara anyị ibukwa ka ihe anara wee bie nwunye gị bie ụmụ gị iche na ọ ga-adịrị ha mma. O nwere ike ego ọbara anyị na-enweta ịja ka ihe ejizu ụmụ ọkwa eziokwu echi ihe ọbụla ụmụazị a ga-abụ uru ka ha ga-esi bụ uru ebe ọ bụ na ha bụ kọs n'isi ha. Ka anyị kwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a, send the message na WhatsApp 08057837672. Ime ihe ị ga-eme onye fụrụ n'anya ịnerecha vidio a tụsarịa ndị ọzọ, like our video, follow us, sonyekwara anyị n'oge awa echi niile bụ Sunday n'oge awa nke eziokwu by 9 AM maka ihe ya amụta ịnerecha vidio a tụsarịa ndị ọzọ ya gazie n'ọfọ. So gịnị ka m na-ekwu okwu ya bụ na Ifeọma ga-eme agazie